Hey! No, because of what can not come more. Eh? But I can't know again. Can you over any? You don't cook. Give me you cook. Okay. Natural, you know. What I get it? Oh no, you so on. Maka na egwu ọma akwado ya n'izu ohi otuzi m n'ọrụ. Hey! Ifugokwu ya. Ana ndị agwago oge ọbụla agwago nke ugboro na anọ ụlọ ị na-emesagharị ahụ n'ụlọ ọrụ. Ọ bụrụ ihe niile ifuru ka ị ga-ekwu anọ ụlọ ịtụ ịga ihu n'akụkụ. Ọ bụrụ ka ọ nwere ekpochi nke osisi. Hey! Ịmakwa ọtụtụ ndị isi ha ada achọ ndị nwere ụdị agwa. Ha ada achọfa. Ngwa na ifugo ya abụghị m ihe ziri ezi ifugozi ebe ọ kwụwara gị. Doris, ị kwesịrị imegide m ka ị kwesịrị ịkwado m. Mba, ana m akwado gị. Mana ịgwa gị eziokwu ọ kwesịrị ka a pịa gị taa. So. Chọkwa. Ọ gịnị ka onye na-eme? Kedu ụzọ ajụjụ dị ya? Ka ihe ọ dị ka m na-eme? Ị na-alụ nlụ? Ikpeazụ m lere anya, nwunye m ka ị bụ. Ya bụ na ọ bụrụ ihe ọjọọ ma m chi metụ gị aka. Kwetebeghị aka ịbata sị na achụrụ gị n'ọrụ. Gịnị wee mezie m? Ọ pụtara na enwe ha ọlụnụ. Mụọ na onwe m enwekwana m olileanya ebe ego ya ejisi bata. Nya ka ị na ebe anụnwa na-eche maka mmekọrịta di na nwunye. Doris, kedu ka ihe ị kwuru kịta si gbasata ihe m chọrọ ime? Nwunye m ka ị bụ. Achọrọ m nwunye m. Echi ruo anyị echi maka nke ahụ. Kịta nwunye m ka m chọrọ m. Dịka ike adịrọ m. Ọ tụrụ m n'anya. Na ide echedị maka ọnọdụ anyị. Ọ na-eche m, ọ na-eche m. Ana m eche maka ya mana m ga-egbuzi onwe m. Biko Simon, ike adịrọ m. Ike adịrọ m. Welu ike ahụ ị chọrọ iji mee mmekọrịta were ya chee otu ị ga-esi wee nweta ọlụ ọzọ. Maka na ịgwa gị eziokwu, mụnwa bụ Doris. Mma mbi ndụ ọbụla jọkarịrị ebe anyị nọ kịta. Mma nkwe. Simon, ụtụtụ ọma. Ya, anụwa m ife mee. Simon, ka kpata nnọọ mgbe ọbụla na-agbụ isi akwara. Asị na na-anọ na-achụ gị n'ọrụ. Dọgị, echeta ahụ mgbe m ji gwa gị na achụrụ m n'ọrụ. Douglas, ọ mụ na nwunye m na-akpa nkata, ị na-ege ntị. Douglas, kpachara anya gị. Kpachara anya gị. Wetu obi anyị, ọ na-ada adịghị ọkụ ọkụ. Ịma na ebe ọ na-aba anyị adị ntakịrị. Onye ọbụla mmadụ kwukwere ị ga-anụ ebe ọbụla. Abụzede mgbe ị kwuchiri ike. Douglas, ọ bụrụkwa ezigbo ihe ka nwoke hapụ inwe ihe ọ na-arụ. Ịma na nwunye m ekweghị ka m metụ ya aka maka na enweghịzi m ọrụ. Chelo, ya n'ọnọdụ ga ịkacha ịkpa nwunye gị aka. Mmadụ abụ osi. Sai. Ife lulu gị kịta bụ ekedo gị n'ukwu isi. Ndị agha ise
abịa pịa ya ụtarị apịasịa ya ụtarị pịata ọrụ. Togi ka ihe na-achọ ịkọwa. Simon, onye na-ejighị ego onye eri ofe Owere. Douglas, nwunye m ka ọ bụ. O kwụsịrị ịhụ m n'anya ma ego ọ nọ ma ego anọghị. Ọ bụrụ ihe anyị kwetezi mgbe m nụrụ ya. Sai ịmantanụ Doris ụta ịmantanye ya ụta. Ọ bụrụ ọnọdụ a ka nwaanyị nọ na di kwesịrị ịnọ. Douglas, m ga-ebido chọọ ọrụ. Uche obi anyị igbu n'onwe gị obere oge kịta eweta ọrụ iri ofe nke bụ nni. Ọ dịkwa m nke nwee achịcha ntafodo na kedu ga-eme bụ mbata anyị kpọọ ọfụma lalụkwa nke bụ ụla. Ọ dịkwa ka anya gị na-ata mmemme. Ihe na-ajụ m kịta. Ọ na-ahụrụ m ka esi dobe ihe masị ka m jụọ ọnụ. Ihe niile bụ nsogbu m, Simon. Ihe niile bụ nsogbu m. Kedu etu anyị ga-esi ebi ndụ ma enwere ego na-abata anyị aka? Ụsọ enyezi n'onwe gị nsogbu, ihe niile ga-adị mma. Simon, olugo ofu izu ụka enwetabeghị ọlụ ọbụla. Ịgwa gị eziokwu, ọ dị nke ihe niile na-adị njọ. Hey, ka otu ga-esikwa otu ahụ ka ihe na-adị njọ kịta. Ngwanụ biko nyetụ m ego si na ego idosa, nyetụ m ego ka m ji ego ahịa dogote ihe ofe. Doris, dụwa makwa na ego a na-akwụ m ebughị ibu. Ọ baa n'aka ọ baa n'ọnụ. Enwe ego m dobere. Nyezienụ m ego m ji ego ude na ncha, ude m agwụgwụ. Doris, ọ bụrụzi oge dị otu a ka iji ajụ ego ude na ncha. Ifugozi ya Simon na ihe niile adịrọ mma. Ifu gị azịnụ mgbe ị na-alụ ọrụ ọ na-afịa gị ahụ imezu oke nke dịrị gị imerụ ụdọ ọkarịa ma ya bụzi kwa kịta achụ gị n'ọrụ. Ụsọ m n'elu m anya enyezi n'onwe gị nsogbu. Ọkwa ụmụ nnụnụ nọ n'elu na-efe n'elu ha na-arụ ọrụ? Mba. Agụụ na-agụ ha? Mba. Ka ọzọ azụ dị na mmiri ha na-arụ ọrụ? Mba. Agụụ na-agụ ha? Mba. Eluigwe na ala na-ewetara ha. Simon, ị bụrụ nnụnụ na-efe n'elu, ị bụrụkwa na azụ na-egwu mmiri n'ime mmiri. Ị bụrụ anụmanụ, mmadụ dị ndụ ka ị bụ. Mmadụ dị ndụ na-eku ume gbasie ike, ya bụ na ijiri okwu. Eziokwu, ama m ihe na-agabiga. Victoria, ọ dịrọ m ka ịghọta ihe na-agabiga. Ịmakwa anyị nwa anwa agbada n'ụdị ndụ anyị na-ebi kịta. Onye bụ na anyị agọzi n'ogbenye ọnụ ntụ. Ọ bụrụ ụdị ndụ a ka mụ chọrọ ibi. Mba m. Aghọta m ihe na-ekwu. Ihe a gị nwa na-agabiga, ọkwa ya ka anyị nwa na-agabiga. Nwere onye m Uchechukwu abụrụ uche mmadụ. Mma nkwa onwe m bie ndụ n'eluro nke anyị na-ebi ugbu a. Mba na apụtara m ụwa afụfụ. Mgbe kedu ihe ị chọrọ ime? M na-eche maka ya, mana ịgwa gị eziokwu n'etiti anyị na-abụ ọ na-eme nke nkwalụ ngwongwo m na-abịa nna m. Mba ahụ ekwukwana ihe a makwa ime eche na ịbụ ajọ nwaanyị imekwana ya. Ama m, mana nne ịgwa gị eziokwu okwu karịa achọkwa m ịmụ ihe onye ọbụla na-ekwu. Ịmakwa na ndị be nna m nwa ahụ achọpụta ụdịla afọ m na-ata. Ime ihe ga-eme, ị ga-enwegodo obere ndidi nyekwanụ Simon obere oge ka ma na ihe a ga-atụgharị. Aga m anwụ ike m na onye ejikwa na mkpara egwuregwu
ma ọ gata ote na nọrọ ebe a lahụba ụla kama ọ ya agaghị chọba ọrụ. Sai. Aqui não. Sai. Kezi na-akpọ onye na-alụ ọrụ n'ụlọ akụ. Tọkla sara kọla ebe a biko. Ya. Ejikwa m n'aka na nchefubeghị ka esi agbakọ ihe. Biko, nyerụkọ m aka gbakọ ife a. Ya ebe ị ga-ebido. Mmalụ ego na nna akpata. Bido ebe a. Douglas, ka ihe o ji bụ n'ọsụsụ onwe gị ka ị na-eche? Ị na-ajụ ese m kemgbe a ji chụọ m n'ọrụ. Simon, nsogbu nwa ebe ị nọbe ha. Nsogbu nwa ebe ị nọbe ha. Kemgbe a chụgị n'ọrụ nke a, ị na-akpasa agwa ka onye ike gwụ, ka onye ike ụwa gwụ. Na-akpa agwa ka onye na-ezuzu ezuzu. Oh, ya bụ na m na-ezuzu ezuzu maka na achụrụ m n'ọrụ kwa ya? Mgbe ike ọ bụla ide ezuzu nke ala ịgba gị. Mana ọkụkọ mana anyị ma ife anyị ga-eme ha tupu ọ ihe ọzọ. Anyị bido n'oge chụwa ewu ojii. Anụgo m. Doris na-eme ka ọnwụnwa ji aka m nnọọ si na ana m arụzi hapụ ọrụ. Douglas nọ ebe a na-achị m ọchị. Ka ụdị mkparị karịrị nke ahụ. Sai, ka m jụkere gị. Kedu ihe ị na-eme maka ọnọdụ gị a? Kedu ihe ị na-eme ka ị nwee nweta ọrụ ọzọ ka ị wee kwudokwesị ike ka nwoke? Gị nwa bụ enyi m, kedu ihe ị na-eme ka m wekuli ọzọ? Ọ bụ na ịfụ m na nlọ isi ha dị ịfụ m. Ọ dị gị na-achọ onye ga-ekonye ọnọdụ bịam gaa n'isi. Ọ bụrụ a na-ekwu maka ego na-akpọ ihe ọzọ. Palọ gị. Biko, na-apụta. Agwa m ọdụkwa n'ụdị. Anụ m na Victoria jere ịgafe onye na-eme ya isi ka ọzọ dị onye na-akwa akwa mụ echeta eze. Mana ozi dị n'ụlọ karị. Kedu iji agwa m nke ahụ? Achọrọ m ificha usekwu, saa efere, mee nri ụtụtụ, saa ebe a na-awụ ahụ, sụọ akwa wee zachakwuo unu. Mmamenwu ha niile o. Doris, ka m jụkwa gị ọzọ. Kedu iji agwa m nke ahụ? Achọrọ m ịma ka onwe nke ị ga-enye ọnwụ maka ma ebe ọ bụ anyị na-abụbụ ndị nọ n'ụlọ. Doris. Ịchọ ka m na-arụzi ọrụ ụlọ kwa ya? Mbanụ, dịka m kwuru, ọ ka ịnyelụ m aka, ịma na ọsọ anyị na-abụ nọ n'ụlọ ozi kapụ nkụ. Doris, ọ bụ na m jere ọrụ, ị ga-akpọwa m n'ekwentị ma kpọchie ya m azụ na m bịa ebe a nyere gị aka zaa ime ụlọ ma ọ bụ sụọ akwa ma ọ bụ saa ụlọ ịwa arụ. Mbanụ, mma mmeni anụ. Mana otu ọ bụ na ị nọ n'ụlọ otu a, nye ozi elu maka ọbụgodu ma ịza ụnụ, biko nna. Biko emekwuo biko iwenye okpuru oche agasị na ya ka ịzachapụ okpuru ya niile ka nkụ. Biko daalụ na ịnụ. Asago m ụlọ. Isichago nri otu. Mba, achọrọ m nsacha efere na mficha usekwu tupu m esiri nri. Ọ dị amasị m isi nri na usekwu na-adịrị ọcha. Ngwa nsogbu ọnụ mee ngwa ngwa tinye m nri o.
Nna Chelu biko ebe ọ bụ na ịzachago unu biko enyere m aka hichaa ebe a na-asa ahụ. Ọ ga-abụ nsachazi efere ka mmebe nri ụtụtụ. Egwuregwu ka na-ebu. Gịnị dị ka egwuregwu n'ihe nkwu kịta? Ọ bụrụ na okesi nyere gị aka zaa. Mana o si ehi kanụ. Ya bụ na gị bụrụ ezigbo di nyere nwunye gị aka. Mba. Ọ bụrụ nwoke ka ọ dịrị ịsa ụlọ mposi na ụlọ ịwụ ahụ. Ngwanụ nsogbu adịrọ. Ị ga-esibezi nri otu ka mficha ya ma nsacha efere. Ị mara na ọ na-amasị m isi nri. Simon, ihe abụọkwa maka nke masị gị ma nke na-amasịghị gị. Ọ bụrụ ozi ka m na-ekenye gị ihe anụnwa, o kwesịrị isi gị n'obi ka ị meelụ m ya nyelụ m aka ebe ọ bụ na ịnọ n'ụlọ n'ọlụ nkịtị. Mana anụgo m ka m ga-asa ụlọ mposi n'ụlọ ịwụ ahụ. Mana gbamgbọ sichara nri ọsịsọ tupu m emecha biko. Nsogbu adịrọ. Ụbọchị dị ka taa n'izuụka gara aga, abụ m onye ọrụ ụlọ akụ. Anọ m nnọọ n'ụlọ ọrụ eji ezigbo ntụ oyi dozie. Kịta lezienụ m. Ana m asazi ụlọ mposi na ụlọ ịrụ ahụ n'ihi na enweghị m ọrụ. Otu a ka ihe ụwa si atụgharị nwoke. Ịnọkwa n'ezigbo ọrụ. Nakwa ya, Inwana, biko imecha nke a nwanyelụ maka abalị makwa na mmiri. Ị na-anụ, abalị gozi m anya bụ na ọma mfiazi arụ ịsụ. Aghọta m, nri na-abụzi nwa odibo gị ọkwa gị na-atịkpasu m iwe. Ka nke a bụrụ nke ikpeazụ. Ịnụgo? Gịnị na okwu anụ igwe na-asị gị na gị nyere aka na ụmụ kirikiri ozi dị n'ụlọ m? Ma ihe menụ, ana m enyezi gị aka. Na ya, imechago m. Ọ gịnị dị? Doris, were ya na anọ m ya, na-eje m ọrụ. Ịnụgo? Rụọ ọrụ ka isi arụgwụ ya. Ị na-anụ? Mgbe ihe kwuru, m wele ya. Ma ị nọrọzi ya. Anọ m ya. N'ọkwa okwu ọnụ gị, gị nwakwuru ya. Nsogbu adịrọ. Site tata gaba n'ihu, aga m ewere ya na Simon na-anọrọzi n'ụlọ. Ya bụ na nri ụtụtụ mmansi, nri ehihie mmansi, nri abalị ịtọgonu. Maka gịnị? Maka na Simon na-anọzi n'ụlọ a. Ọkwa ya? Ngwa na-afọ. Doris! Ihe ọ bụrụ nke ọ gịnị? Doris ọ gịnị? Mgbe ndị dịrị ka unu ji echeta Chukwu bụ mụ unu na nsogbu. Biko Douglas, etinyekwala na nke na ọmamishi kịta ma ọ bụ na ị ga-enyere m aka. Otu obi adị. Enwekwanụ enyi m nwoke nwunye akpa maka gị taa. O wee sị na ọ ga-enye gị ọrụ. Kemgbe mgbe bido, nwere ike ibido kịta? Ka ihe jere n'ime otu a. Ọdọkwanụ nke ga-alụ ọrụ a. Akpọbighị aka. Ọ dere ede. Douglas, kedu ihe njikọ na-akpọbi eme n'ụlọ ọrụ? Ịma na ọrụ ị na-achọ inweta bụ ọrụ na ndị na-echekwa ngwa ọrụ. Chukwu ajụ. Atụgba ọkwa gị. Gịnị? Mba, ọ dịbe njọ nke otu ahụ. Gịnị? Chere, ya anyị ma nrụ ọrụ a? Ana m arụ. Ọrụ gịnị? Echere m na ezigbo ọrụ ka iche wetara m, ya bụrụzi ihe a. Douglas, ị wụrụ m n'ala. Ọ dị mma. Nọrọ ebe a chewe ọrụ okomoko. Atahụ m gbago ugo gị mara ihe. Amakwara n'ọdịda na-eso m gara. Biko ọrụ bụ isi ka ụbịara ọmakwa isi.
karị m ọnụ gị. Doris ọbụna ma n'ụdị mmadụ aka iwe akarị m ịlụ gị. Ịkara ọrụ ịnụ atalụ ndị ihe mma atanwụ gị. Ọmụnwa bụ onye o si n'aka. Simon emerụ m ihe ọjọọ nnọọ wee kweta na m ga-ahụ gị. Asị agwọ ọjọọ gị bụ ihe mere. Agwọ ọjọọ gị bụ ihe kpata ihe niile a. Ka ọ gịnị na-ekwu? Gịnị na-achịkwa m? Simon gwa na-ekwu okwu. Doris enwere alụ. Gịnị mere nwa m ji wee gee nwoke anọ ọnụ aghụghị ya ka ọzi ọnụ asụmịrịsụmị ya ọnụ ụtọ onye ka iji nweta nnụnụ na-alara ụra jenu ka ịdụ ọnụ enyi gị nwoke ọdụ si ya nụsazi na Doris ọgụ. Biko hapụ m ka m lalụ ụla nweta ije m tata si wee je echukwa kịta nkụnyekwe mapụ n'oge ihe na-egosikwa na ịbụ ezigbo enyi ya. Aja ife na ọ bụ na di na nwunye n'ọgụ ịma na ụtọ di na nwunye bife nwa ọ ya ka ọ ga-emegide kwado Doris kwana ya be papịa. Ọ ihe ọgwụ am o si na onwe ka Simon ga-esi kwa ya nakwuru papịa onwekwa ị ga-atụ ya ụta nke ahụ apụghị ime alụ ka ọ bụ maka gịnị. Chelụkwa Victoria nya ị na-achọ ịkọwalụ m na enwe ka mụ na iji ego si wee jee o wee bụ na ngwa afịa m daba n'ife nwa iburu akpa gị na mbe nna gị imeti ihe m ga-eji nakwuru nna m nakwuru ha. Hey Victoria nya ịchọ ka njin ndị uwe ojii mkpụrụ nna gị mkpụrụ nne gị mkpụrụ ụmụnne gị niile ma na ise nwa ọnụ ya dị ka ọnụ mmanya mkpụrụ fancha nye kpochie ibidogo abụrọkwa m Doris nya ịchịna na-egwu egwu ịma na onye akpata m ji edozi akwụkwọ ego niile mmefu n'isi gị n'ụna Victoria ịkwadokwa ịkpa ụdịrị agwa a gbadokwa anya na ị ga-akwụghachi m ego niile mmefu n'isi gị ọ gịnị dị ịnwa ma nwa mkpụrụ ndị uwe ojii ma igwe ụlọ ahụ dị ka isi ada agbata okpu kpuchie niile mba na-abara agụ kọban. Victoria ma ihe mere iji wee gbanwee nnọọ n'ebe m nọ. Ọ dịzi nnọọ ka ịkpọ m asị. Simon egwu na-atụ m. Egwu gị na-atụ gị? Egwu na anyị nwere ike ịdaba n'ọnọdụ dị njọ karịa otu anyị si n'ọrụ. Ọsọ m aga m enweta ọrụ ọzọ nke karị nke ahụ mma. Ka anyị were ya na mmechi ihe a ga-abụrụ anyị ngọzi. Nsogbu adịrọ. Aga m etinye okwukwe m na nke gị kwere na ọ ga-adịla anyị otu isi kwu. Nna, achọkwa m ịyọ gị mgbaghara maka agwa ọjọọ mkpasodo gị. Ekwesịrị m icheta nkwa anyị kwere n'ụlọ ụka. Mana ọnwụ ma na ndụ mana ọ dị mma ma ọ dị njọ. Nsogbu adịghị ozugbo anụgo m gị nwakwu gbaghara m gbaghara m ọsọ m. Victoria come out Victoria ọ bụ na ịchọ ka m wọchị abụ maka gbuo n'otu mgbe m na-akparị m n'ụna kedu ihe na-eme di gị obere ihe ma ịkpọ gị kparịma ndị be anyị gbuo ọchụ ka afụ gị John nwoke ma ọ sị na mmekọta emere apịa o were ndị uwe ojii kparụ mma m. Dogito ikwuru ya? Ekwu m ya ọ bụrụ na Victoria chọọ ịnwa m ya bụrụ abịa si n'ụlọ apọ ka m ihe apụchagokwa ma na-akọ ka nsipụ onwekwana ihe pụrụ ime nsị na mmadụ anụzi anụchago m Ọ gịnị mere iji si na ịchọ ịhapụ di gị? Doris ọnụ gị gwa Victoria na ịchọ ịhapụ di gị maka na ọ nwere ka ọnọdụ adị.
Doris! Ekwumya. Mana mgbe na-ewesa gị iwe nụ. Mana nkịta mụ na di m ekpezigo. Ọkwa ya? Sai, unu ekpezigo? Anyị ekpezigo. Unu abụọ ezikwa biko unu ekwesịna ka ekwensu na-arụ ọrụ n'ezinụlọ m. Ọ gịnị? Ezienụ. Amaka isi agwa m okwu ọ bụrụ obere ihe mee ịkparịba ndị be anyị ọ dịghị mma Mbom. Mana mmadụ ama jiri igwe ego vinu ọmụma asaa Paco. Paco.